Govano Chukwuma Soludo akpọna oku maka ịkwalite ịdịkọ n'otu ndị otu Kraịst niile iji wee bulitekwuo ọkwa Anambra steeti enu. Gọvanọ yọrọ ayụ ya n'ụka ịtụ mma maka agba nke atọ na ọgbakọ sinọdụ nke 12 nke ụka Anglican Diocese Ọka were ọnọdụ na St. Peter's Church Abaga na kansụl njikọ Ọka. Onye nta aka n'obu gọọmenti bụ Ejike Abana ga-akọrọ gị akụkọ n'uju. Gọvanọ Soludo kwuru mkpa ọ dị ị na-anọkọ ọnụ ma na-emekọrịtakwa ihe ọnụ ebe ọ gara n'iru kwuo na ihe gọọmenti ya na-enegara anya bụ ime mmadụ dum nọ na steeti Anambra ka ha bụrụ ofu ma na-ahụ ụkwara n'ofu ọnụ. Gọvanọ Soludo onye kwuru na mgbe ochie na ndị ụka rụrụ ụlọ akwụkwọ iji wee jiri ya wee zisaa ozi ọma nke Chineke. Ọ gara n'iru kpọọ oku ka ụka dị iche iche na steeti ya nwere ụlọ akwụkwọ makwa ụlọ ọgwụ kaba ahụ mee ya ka ọ ga-abụrụ na ndị opekata mpe nọ n'obodo a nwere ike ị na-erite uru na ya. Ọkammụta Soludo gara n'iru kwuo na gọọmenti ya wetara ọgọdọ n'ukwu iji wee wepụta ọtụtụ atụmatụ dị iche iche ka Anambra wee bụrụ ejiamaatụ. Na mbụ ka onye ji ọkwa prezident nke sinod ya nakwa bishọp nke Ọka ma bụrụkwa Archbishop Ecclesiastical Province of the Niger Most Reverend Alexander Ibezimu kwuru na ka emesịrị nhọpụta gọvanọ emeburu ya nakwa idu gọvanọ Soludo na osote ya n'iru ọrụ, udo ji nnọọ nwayọọ na-anachigheta ebe o kpere ekpere ka Chukwu nyere ha aka iji wee mesị nke ọma. Isiokwu nke ya bụ sinod bụ Running the Race: Implications for the Believers in Perilous Times. Ejike Abana maka akụkọ ụwa ABS.